Nnọọ na isonyekwa anyị na this channel a na-akpọ Lie Nne Gị Ka Ọ Tọọ Gị Ụtọ aka Food to Relish. Tata m ga-akọwara anyị otu m si eli nri onunu n'obodo oyibo. A na-eje egote oats n'afịa, nkwọọ ya akwọ, ebido m sebịa, ntinye ya mmiri gbọrọ agbọ, mkpalịbịa, mma akpaligide ya ọ dị m ka ọ dị ụtụtụgo otu m si wee like ya, nrapụzie ya ọkwụ na afụ ka o si anọ ntinye obere mmiri, bịa kwuchie ite m, rapụ ya ihe dịka otu nkeji ịghọta ka o wee dịzie soft. Ịtọnụkwa ya ọzọ, ewepụtazie m ya. Ihe eji etinye ya n'akwụkwọ a bụ ka o wee dị mma n'anya ma dịkwa ka heat ya dịkwa n'ime ya. Biko na onye ma afọ ofe agwakena anyị ofe egusi mkpalịsịa ya n'afọ ma liver ma anụ ma orishirishi ma azụ, ihe niile dị n'ime ofe a. Ndị be anyị, nkupụtazie ya ebe m libekwa ka oat. Ịmekwọtalata na okwe ka oat bụ ife a, ilie ya ịmala ikizikwa ilu ihe ọzọ. Ntawa na azụ m, tawa anụ m, ṅụbanụ mmanya m. Ndị be anyị, nri na-atọ ụtọ. Ọ bụrụ na ife ikili kịta dị gị mma, biko tinye ọnụ n'okwu a ma gosikwa na ịlaikili ya maka isonyekwa anyị na mbọsị ọzọ.